artist in Takrimere. Look at how wide and Gisha Yamamri wide there. Artist in Takrimere. It may be real, it may be Nuku artist. A wide the match local. Okay, what the second I baby now before I will like a baby open. Kuge rologe. When you're ready. But I'm gonna be seeing a bow leg. But as soon as I got you, and we kill double it. Keep on doing morning and night. When he come like I with a phone Ghana. Buri combrello market. I mean, when Branga about to Chikushika. Chine Para Cynthia. Is that for that? 33. Let him make a came with you not at 3 Lubedi. Bishop. Come on, subscribe for that place. So you can subscribe or check Kabago. Subscribe or like Kaya Gishaya or what I am. And watch it. I get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. Okay, I'm wagging. Listen, if liar, hey, I never listen. I never tackle shares here. Oh, if we get here on, remove that in. Remove that in. Remove that in. And when you just reach and Bishop, le quick for him, him just reach and I second time you push on them you. Sorry. Braga beta kushiro nyeza. Ndo weliwe. Ko di shingra ga maburishin tuku. Braga begwa mse besapa. Bishop o dirisha kam na like. Eish, imamu kana. Otupu gi na meshe na de ki when he not chaka. Otupu gi na ne meshe de ki when he not chaka. Let him cook it dre. Let him not at 3 years lube ngwati ruona. Okay, when no Bishop Alubolem di before mana apolam na dia anozim na di. Okay, it's okay. Retired but not tired. Single mother. I won't single mother jimunwa. Them you. Meji nwa. Eluroti. Ebe lola ti before get pornati. Abanwa ọrụ. Ona Bishop ihu ga mofuma ya ko anwa cha. Ebe odimma. Ebe ahụ dị mma. Abanwa ọrụ. Why not? Na ọ na-arụ n'ọrụ na. Relele he menji ba na ti emutali nwa ge po ge bia nga bia trim pra. Bishop come on down now. Eleke wa muta humo. Bishop alụrụ m ozi. Anwakwala nwa ka esi m come on down here. Ọ gị nyere m ihe m ṅụrụ. Ọ gị mere m activate. Sorry we. Me no lota. Chineke agbagokọta you. Yile mara mbụ ma ṅụrụ. Eweliwe no. Ele m ihe ga asem come on down. Ụmụ nwanyị be gị nyere mara aka ịkpanye maka nri. Enwere nke gị nwere ya come on down. Yile mara mbụ ma ṅụrụ. Sorry. Ngwo na ya dị ka goof ka m ṅụrụ m je emega ihe mmega. Onye mkpana ya dị ka m ṅụrụ na goof ma mkpọrọ mmiri. Kama wepụ aka n'isi gị. Okay, take a play here with you. How do you talk and block here? Anga bishi monyara, why log one wonyara funga, Kebianga bishi monyara. No, this one ye de Kagaga, Kebranga bishi monyara. Come to go our Bangma, Menemota, one face on a roll. Then let him what happened. Bishop, etekuru in nwa now. So na make an old him nwe nwa. Amuta Bishop nwa na for. You understand? Nwa na for. So eji nwa now. Alụrụ di ma ememuta nwa so mapo. Owo the reason ji posha but eji nwa currently. Ele hinji ponati. The Okogami here, Bishop. That is, see, listen. Listen. I told me as reason for because all of you women in Fronati, some of you
especially the ordinary girlfriend emege. He gets them one red-handed and go to our side. A by a canon him real maniano or Kimes Yasakore. Don't come here, Gaby Kuhena Woge, the tenant because the man I know here. Illutuale we lujube. O tell him pour self, o to really 3 years. Illutuale we lujube. Alujole, mo I return all the wish, me cut marriage me divorce all, me chala I am Chareno. Na lo ma bia na live stream gi bia na achodi. Asa get them you Chineke abago kipubolo nwe. Ewele ni we oga bishop. Ano na mi hem Chareno them you. Awi go ma bia kwere nki kwuru bia mre ihe. The man on gam na bi ihe na chekom mre no jeponati. Chineke abago ko. It's a single mother, single father, Anyishi. It's a no way proud thing, Anyishi. Oh, he proud, but he drew no mad gwag. I say, them you, Ilujole, Yadika, woman, our something over here. Go, but this not him. I know, Dublin. I run a Dublin. I'm a gas school. A bear with Dublin, Keno. Ireland. A bear island. Bishop, I told you we are here because listen, hey, madam, if you're not ready for this my interview, get out of this place. I'm not joking. If you know that the Ibranga is a mega interview. Oh, Ebembi. Ela heto agojo. When you to go Mojo Ebembi. Ela give in a Dublin chile kabako. Island can be. Makoto nyamba. Iwoye be. Amunyi Mo State, amunyi Olu. Ebe na Olu. Amunyi Njaba. Ebe na Njaba. Amunyi Amucha. Ebe na Amucha. Amunyi Umuzu. Okay, man, you will never go on social media. Did them get in room again? Yes. Ma, where's he? Let me come home. Go, man. Who am I? Hey. What a good is it? The letters are now Moyam Kama. Elise. But that's a look at God, but I be defend the girls. Like you gum. It's why me here will come. It's okay. My boy, I believe in it. Kaizia. A lawyer of a trade Dublin. Oh, more my mom. Oh, yeah, but I get Dublin. More na my mom. More my mother. What can handle a lawyer? Nigeria. I don't know Nigeria before my appear here. Before between Abasa, my appear Obuda. You know, I run Nigeria before game with the Miss Bell over there. I know I run a bank. A bank here now. Ele yamro 93. Egbele ji igbe na court mbo ikpe ana mara.
Igbe na mba elodiri ikpo aramara ikpe ọtụ ekpeli ikpe ọtụ gị na kọtụ mpụ enwere mgbe a ga-ewere ọtụ gị gaa na kọtụ ekpe ya ekpe mba nọ na mba elekewu mbadụ na ihu bụ ụmụ nwaanyị ibe gị ekpere ikpe ọtụ ha na kọtụ ahụbekwa m ihu bụ ụmụ nwaanyị ibe gị wu ndị mba nnọ na ndị Imo steeti ibe gị ekpeghị ikpe ha na kọtụ mba nnọ eragbuo ada onye ara ara ịnụbe kesi ahụ mbụ mba esi m mba ya ọ nọdịrị ahụ na-eme amadị m sị asị gị temio eji ekpe ikpe ara ọtụ ara ara na kọtụ bere jọ m ya bụ n'otu ihe na-eme enube ndị ọla anya anaghị eme otu ahụ Chineke gbakwa gị ọkụ nwa biko agwara gị sọwụ tribe by tribe ọtụ gị fụọ kọtụ na ị ga-ama mgbe ọtụ gị fụrụ na kọtụ mba nọ kọtụ aramara ị ga-ama mgbe ọtụ gị fụrụ na kọtụ mba nọ bara ngasị m ndị ọlụ ebe na-ana eme otu ahụ e were ọtụ gị prezent na kọtụ ebe ekpe gị kpe ọtụ na ị ga-anọ dị a onye riri eri ikpere oji agba ọfụfụ no how may ọtụle gị ọtụ ha clean ncha ncha how may clean girl dem you nwa bingo ewu wet clean girl onye mere gị clean girl onye riri eri onye mere gị clean girl onye riri eri irile na white ndị widow ibelala ịwa awụ me clean girl iwe clean girl ke ga-asụrụ white ndị widow ibera nga ịgwa m iwe clean girl maka iyi white ndị widow nwa bingo cream color oh asanye dem you Chineke agbaghị ọkụ dem you clean girl sorry ikele n'isi ntụpụ iwọla clean girl ana m like ikpu wig that is why asanye dem you Bishop ama mama ke ihe a because after me gonna must live stream maka Chineke sorry mgbe a gere nkịta moto gbagburu na talkative who which clean girl takwana nge nọrọla Dublin atọ bụ mala ahụ ga onye Bishop chere biko asanye dem you ọ maka na achọ m ịbịa live stream gị ka m jiri ike ihe achọ m look natural so di na alụ m ga mmadụ na dị natural girl ekwe no eyelashes lekwe asanye dem you aya mụrụ ụkwụ adị mma ya bụrụ ụkwụ adaka enwe ụkwụ go post bịa nke a ezigbo ụkwụ na look with natural ga-efuru ụkwụ go post bịa nke a weliwe osa burúkú monkey post bí anga bí akwa seta yìí kẹ ọya tẹwé kámẹ́rà ahụ n'ala kẹ lásọ tẹwé kámẹ́rà ahụ n'ala kẹ lásọ okay keep it on the ground kẹ lara ma sọ kẹ okay onye natural Bishop onye natural go back go back asị gị go back hey laya ịkpa so mi wey nam I will bring you down if you make me laya ime m na m ji tore gị afa here na maka Chineke kwere m na I will bring you down here nwa pinkom na nwụ so you look with natural sorry sir Lord, you win when I look on your lateral. Brugo post to Bianca. Why you begin our half straight? Okuhani and what I lock it. What I clock it? Okuhani and what clock it? Again, when clock it on Branga, when Oku get Okuprolana Gabian here. What keep him now? They are Brugina, Macrogina bed. About you must say open your leg. Who gave really? Don't worry. He ain't white in the Onyabagam bed. Bella, the witch natural. Tawanonga. Jumper. And I pay champe. Put around the widow's mind, the Bianca. As I get a mute. Echete bewe o di ane grabru. Buranu mo bunye honon tonan. Bianga bia kwam satra na elek natural. Amaki windrota. Amaki merota. Eh?
ka police bụ sarị check kwe mi nwere papers nga he no Chineke agbaga ọkụ check kwe ma akwụkwọ gozuru ezu nwa bi nga evuru hu vulata ga Nigeria bịa were phone gị Bishop of police on the ambulance. gịnị ka ịrụ ya And Magasco. ị ga school gịnị ka ịgụ Agam environment and health. gị na mmadụ ọwụsa agaga school unu ji gafee But how study study route kamjiri bịa about Bishop. mmadụ ejiri gịnị bịaba No, woman. ụmụnne gị ọ dị ole 95. iwu onye ara God forbid. Mba. nnọgị gị ọfụbide ahụ ike nnọgị gị ọfụbide ahụ ike mụ na gị iri nkata moto gbagburu nwere mgbe onye ara ji amasị ọwa onye ara onye isi na-adịghị mma na ahụ onye isi dị mma gwa ya sọwa onye ara bere ịgwa m sị m gị ọfụbide ayọ ma ara agbaga gị ịma m iwu onye ara God forbid. Onye ara. asị gị tem yu Chineke agbaghị ihe magha m ụka m na-ama mawara nta m dị gị n'ime nkwu ụwa nke ekwu otu nkwu otu gị ikwu otere na ama m ifu ara nta m agagharịga ịbara ilu kum natara ya wuru isi ntukwu ka bren gị gwara gị ike ya wuru isi ntukwu na ama m ma ara ọdịgha onwere mgbe atagidere gị ka ị ga-asụ n'aka ka ị ga n'ike ataga gị Mba. ị ga-aṅa amụ Sometimes. ị ji aṅa amụ gesi m sometimes how many minutes ka ị na-anọ na ịṅa amụ Anama or just I like it charming or else more the person I like how it. many minutes ka ị na-akpụrụ amụ n'ọnụ Amamo on a hand many minutes. I can't I gonna feel many minutes. ị ga-echi ụmụ nwoke ara God forbid. ị ga-echi ihe onye ọbụla ara Mba. I went to Mara step. I call when you want to try. Look, when my listen, don't abịala nga bịa ma m ụka ahụ ị na nwa ọtọ nwa onye na-echi ya ara dasị ịgbaga akwụla na ebe ị na-echi ya ara bikọs ọ naanị ashawo ka a ga na-eri ọrụ naanị ashawo ga-emewe lọf mara sọwa ego ka otu ga-anọ ga-echi ya nwoke ara a sị gị tem yu Chineke agbaghị ọkụ tem yu ara ụmụ nwaanyị tụọ onye na-aṅụ aṅụ dọtọ gwara sị onye ọbụla because enweghị ihe nọ nga asị gị tem yu Chineke agbaghị ọkụ ọ dị mpekere nwee dị so ana m echinwe ọ dị small asị nwe ha ara gị bịa nga for interview enwere na onye ga-like m otu m dị enwere nwoke ga-like m otu enwere ndị na-anaghị ụmụ nwoke na-anaghị like the big ara la anya es ọ dị ka ị ga-agbatụrụ m ya ndo ọ dị ka ị ga-agbatụrụ m ya Bishop sorry ọ dị ka ị ga-agbatụrụ m ya sorry sir enwere cousin gị tarala gị before na village unu go for mba ike ụwa ọgwụla gị mba gịnị tọga gị n'ụwa mgbe eke gịnị tọga gị n'ụwa mgbe eke gịnị na-atọ gị ele ihe tọga gị n'ụwa mgbe eke ele ihe tọga gị ịtọga m ndụ m dị sef ndụ m dị ọtụtụ ndị m dị na-atọ m ụtọ na adị m ndụ ọwụ ihe ọma ọ dịghị izi mmadụ ịbọchi hụ so adị m happy ọ na-atọ m ụtọ adị m alive ebere gị emegburula m ewo complete case ewo case
Who case? Umuoko letter ga keke mgbe na obodo Igbo. Enwe pa bishop agaga m school. I'm very serious na ma. Agaga m school enwe bedo onye tara mo ebe ahụ. Mado letter ala na Nigeria. Also my ex. Yeah? So my ex. So ya. Enwe onye ọzọ. How many minutes can I to Kana now and Kidel before Genyo? Bishop, as the spirit leads, I'm when more time. I'm not when the time. I'm not when the time. And when minutes, manager. As the spirit leads. Spirit on you. Spirit on your leads. I'm not when more time. Genotype again. AS. Blood group again. B positive. Again, you're loading Queen 80. And I'm 18. Look at t-shirt. No, no, bagage. In 18. No, no, bagage. But you're not physically weak. A born on a bed. No, no, bagage. Munkito mwa hi begineti mahangu amu inwe ikitiri otu mkpụrụ mkpu yalaga kishin tu tiri blender a na-eji akwọ ihe n'ụlọ nwa bingo n'otu ihe a dị gbeke plan interview ewakomala ọkwụ adaka What phone number again? 090 3. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like ya get share ya. Or what I am banging. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what? Subscribe for this place. Kabago. 090 30 20 7333. Para yourself. 090 30 20 7333. Ya wukula no na zoo ke na elekọtaga ụmụ anụmanụ anya ga ahịa juru ga bịa nga bịa agwa m sị we het gị ya wukula na ịnọ na zoo elekọtaga ụmụ anụmanụ anya ga bịa nga bịa atakushi mezi n'ọdọ